And we him. That was like a film. Never done yet. Yeah. Man, I can't get it. Take me. Eh? I can't be the deal for this. Never is so good. Him, why, yeah, why I can't line ever. No one, I've been out to 3 and none. And you went down at that. We don't care for Jury. Gillen eh? Akara fufu akara oberoka kelu bru kisi no wire no we go Ruyen de wire sige oga de ka enyinya oshi no na na gagafe na ne hu gi ne barokala ai buri ya na to ya na to anya ta ya ta ru fi ajere ne ka bila era ko ya na ko Igamo. Bedribo. Bedribo ajoka. Buo kan go tsara. Ina sinele one day ba yo. Onwo gwa bra one day ta. Iya wi ena na buru no. Gena. Odi kampagi na la yala. On pampagi mo bili kona la yala. Unu to lobia. Ala ho bido. O wala ke gi na mego bua. Akala. Mebi. Ochicha. Ni na ale okoko. Not ina baba ka nwafo wula no ha na he gbasere go like this ya nya cha ina baba ka ụmụ aba eno ya zo ile te mana ihe na ebe bụ we ezigbo ahịa ka ọ dị ya isi ka ngwa gị ọ ga-arụ ahụ ga bọgla ya n'ụwa ikwenyere ya atụtụ ya na Nigeria anyị erete ezigbo ego ị ga-eso m eme business naga me so gị ga-eso itra ya iwa tutu akara imana ni mira ka kula ke bom na kicha gawa o ke bom cha duwa go ke bom na kicha gawa o he balu na mutage na ke mom ji so wegi o he balu na mutage na ka hey Ego. Me sono le mene manya. Me le mene manya. How to remember me go? Na mebie. Asahe. Ngati. Yena ko kwani mi ha dedi mo gini. Ya. Hey, ma bon petit. Baba Sarage. Ke ko si basage. Ke yenga kori ana si basage. Biko wa. Esa cha ya me sapu chaja ni na ya. Geye. Ele yishe bari madu ne dedi ni. Dedi mo. Item no ibu kide bia. Were ga were aja henji na esigi me nka asigi ne habu ze henji. President. Iya we nketi nyere ga-eji mana ije shiri n'ụlọ na nkwa ga-eji miye baruru were ihe ji tụ aja ihe mebiri emebi. Mba je wete kupe egwu ka nna agba na we. Chere ka ngwa gị oge rule mgbe ị ga-eji lawa ime ebe ụlọ. Mba! Ara ga adịgo, ọ dịgo nke nna ga agọtakwa adịkwa ya nna agọta banyere gị. Abịa aja ụzọ. Ka ngwa gị nke wee eziokwu. Enweghị mgbe ị ga-ewere obodo anyị tinyere obodo unu. Ọ na-eme ka anyị lebe gaji ala obodo gị ya. Ị ga-ewere ime tinye ị ga-ewere obodo anyị tinyere obodo unu. Na-ewere ka ụzọ obodo na-adị. Ọgbanye elu agbagoro enwe ofu mkpụrụ ụzọ n'ụwa. Gị ma oke bịa nwe bịa na-ebe m ka onye na-eme m. Chere ka ngwa gị ọ ga-aka mma na ụzọ anyị dị ụta. Onwe ya na ndị ndụ mmadụ ha na-atụ mmadụ. Onwe onye nwe ala mmadụ. N'ụzọ anyị dị mma ndị ozi na ndị ndụ mmadụ abịa gba otu esi eme n'obodo unu. Ada akụrụsachi dị ndị mmadụ.
ane ku mutakiri ke ku ebo ane wala ndị mmadụ like onye kwuo ewuri etinanga ọ bụ obodo mepere emepe ka a na-eme ya ka m gwa gị ya na-eme ya wụghị kutu ụlọ wụghị eme ya ha na-eme wepụ nke ochie agbamochie agaala webata n'ihe ọhụụ ọhịa na-eme mana unu ka nọ n'isi unu nọ n'isi so enwekwara esa gị na-ewetara m ọnụ taa kata onye Igbo hapụ obodo unu gwakwado obodo anyị ebe obodo unu dị mma ọwụ ha na-akpọ a na-asị ya sum ka mma karịa statement onye kpọbatara na-eme taa kata wee gị onye wadaka ọ ka mma na-egburu anyị anya dị ndụ karịa na egburu anyị anya anwụ enwere ndị ọ ka mma na egburu anyị anya dị ndụ karịa na egburu anyị anya anwụ maka obodo na-egburu unu na anwụ mana egbu anyị ka dị ndụ taa kata wee jide na-eweta na amụrụ anya moto anọgụgo ofu izu ụka kemgbe m butere moto ebe a ị ka na-arụkwa gị rụrụ ebe a gaa rụrụ ebe a anụ eri ka gị na-arụ dị ihe Oga, ịma moto ga moto eji ebu ozu ọ na-enye nsogbu ọrụ since a na-arụ moto a na-enyegharị nsogbu ha ga-eme na ị ga-achụ ụzọ je gote one snap of kai ka ịma ha ga-eme ka moto nwee ike ịrụ ọrụ ka iburu ya pụọ na-enyere anyị ezigbo nsogbu ego niile nyere anyị na moto agwụgo moto na-enye ezigbo nsogbu mana ewere iwe ga-achụ ụzọ a ga-arụzi ya dịka ome ka ike iburu etu dị pụọ nwoke akara ejere akara dị ọkụ ee akara dị ọkụ enye ndị ebe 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 ịtata akara dị n'ọkụ nwanne m ịma moto ya ebido ọrụ enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe ma a na-akpa akara tụtụ gbagba mgbamgba na nkereke ịtata ihe dị mma na-eme ịtata akara bụ ore nyetụ mekaniki gaa moto ga-ebidoro m ọrụ ịtata akara ịtọ moto ga dị ka moto ji ebu ozu na ndị mmadụ a na-anwụ ha na-anwụ ga na-ebu ozu ọrụ ga na-agacha nwanne mmadụ ọ bụ ofu 50 naira ofu 50 naira akara dị obere dị ka akara naira ghara ihe edere na moto banye na moto banye n'ime ụgbọ tinye nke 200 ka m gbakwa ya aka bịa chọọ ịnọdụ ịma ya na-arụ iwe gaa nke ewu kara gị nke anyị nwanne buru ya bụọ ịnọdụ ya ịnọdụ ya kechie taa akara ka m keta ofu ọnụ mfụne ka i si ere ya amamụ enye ndị ebe ya gịnị dị ya ọwa akara ihe a akara ihe a na-alụ ka ọ kwụrụ ka isi n'ọba nwoke nwere ihe a taa mụ na gị aka a na-alụ ụlọ taa nye agba kata wee ji anya ego m nwoke nga ebe a nnufugo ebe ahụ ke dị ihe nka ụka na-eti akara dị ọka mgbe kpọọ ya otu ndị tiri akara ọnụ akara na-alụ ka ọ kwụrụ akara ya dị mma anakwa m buru akara na-agafe na-akpọkwa akara dị ọkụ ya chọrọ ya si ya chọrọ ya mee were akara bịa resi ya atatụ akara nọchi anakwa ha ajụ ya na ha azụ na akara ya lụlụ mgbe mba akara na-agwa mgbe m kpọrọ sị akara dị mma onye chọrọ ya ihe na-eti akara dị ọkụ onye chọrọ ya ya si ya chọrọ menye akara ya emechi ọnụ si ya na-akwụ ụgwọ ego ya ego m Oga, mgbe ọ bụ akara na-eje ọ na-eti akara dị mma ka akara dị ọkụ ọ nọ na-eti akara ọkụ akara dị ọkụ akwama gị na ebe a mgbe kpọọ na ya ka m gụrụ akara ozu m detụrụ akara ọnụ nwanne m akara na-alụ ka ọ kwụrụ akara dị mma chachacha mgbe ị tara akara ahụ ọ dị ọkụ ọ dị ọkụ dị mma na akara dị minye ego bụ ebe tigi na moto ambulance ego akpọrọ m akara dị ọkụ maka akara dị mma ime gị ihe isi ka ambulance gị gwe na-aga keki na-ajụ di gị ndị di na ụmụ onye nche di gị ya wụrụ na ihe niile anyị mere nwoke ahụ ma ndị ka o mere gị ichefubeghị ya ị ka nwere obi ajụka m di gị ma mfụrụ di gị ajụzila m ị kwesịrị ịma na ihe niile anyị mere bụ nnọọ ka ịhụnanya anyị sikwuo ike ekwe ndị ịhụnanya bịa nsoro m gị na onye ebe m gaga ahụ Chioma biko Chioma ozugbo mana ị ga-agwa m ya wụrụ ọgụ ka anyị na-aga ebe ahụ elu ga-agwụkwa m ọkakwa mma agụrụ efe ọma achọghị m imechu ya eribe m nri achọkwala m imechu efe ka m nọrọ nga ọgwụkwa mmụọ adị m alụzinụ adị m alụ ka ịhụnanya chizie obiko ozugbo ị ga-eme m sa anamata
Yes. Amadia, the page yata. I don't like I mean, like I'll give we are. Have got in there. Huh? Have you managed? Did you get a very good car? I can go there. Oh, see, I can't give me. Chata or chata. Hey, can I give way? My man, let it make you open a ganji. Jet to Drapa. Oh, yeah, I'm a kind of share me. He married him, many years ago, medical and the Meg. My other man, where give him a digit. Eh? Kaitokola. Here, 100 naira. And here they to G 100. So here I am now. Marry Euro to Kimerigona, get 100 naira. Game? My game. Hello. Hey, yeah. Child. Kwenye gaturu ginyana, kwenye gaturu. Nana. Au mezbo mad. Ana mejoka. Ana magare mad eh. Ntu ma twala ge kana aga eh man. Imegba na aga. Tomato ala ge. Tomato ala ge. Osle. Mwa kantusu. Mwa suku. Matorage. Kupe. Menye kwenye Sahiri. Genye oshode. Manye kamata. Genye kupapa. Mwi mebe mewolia. Pewa. Magerie. Gabina dege mawede. Mwa biara. Menye genga. Matorage nga. Yeah, believe go ya jawa magi ze rewism. Hey, mato is up ya pawa. Matu wala. Eze bu pawa. Say. Ina kwa nwa ina nwa. Mana ofotro ngwa. Jawa kenyami. Eze ke mena ya. Afuraga no. Ngwa tuanga. Kwa kulana nene ya le tu ba. Ngwaria sawa. Sawa. Togula. I marry a lady. Mary Kibu. I was in Nakana. I made it again at that. Elegum. Tourismus. It's a prison. I got by the Pavadel. Oh, I gave one or two, Jeff. You may have to move. Come over, can I look it? You don't know miserable meat to Grace. Oh, God is no. They go talk Conafia, eh? I have working there. You can share his room. Okay, to go in Canada for you. No. I'd come. Babu no one. Only out in my I want to call you. Mama. I be calling me Ijumo, they demand on me. What the corner for the year? 1 minute. Hey, they did it. I'm saying, They did dim. They did it. They did it about phone. eh? They did about walk. Oh, but also, and I not jockey or bonigage chotarian or them. Kissing going camera. Or question and answer can jump. Hey, Mama. Okay. One. The my given. Amen. Ije ebono.
nke ọ gaghị aka mma ịchọtara m ya ya lụwazi akpụ mmiri n'ọnụ ị na-ekwu eziokwu mma eziokwu daasha apụ ọnụ m nụ nke a bụrụ okwu nsogbu adịrọ agaghị ị ga-achọta ya taa mba a ga-abanye n'ọrụ na a ga-abanye ọrụ nwatakịrị jiri ọkọ wee mụwụchara Chioma ngwa o bịa soro m ka ị chọọ dị o gị na onye ị ga-eritekwa uri ị ga-esokwa eri uri ngwa ka dekwe ya ndị di ya wụ na ihe niile ahụ i mere nwoke ahụ ma nke o mere gị o ma nke i mere ya ị ka vụ n'obi ị ga-ịchọ ya emege degodi ihe iyi ị ga-ịchọ bụrụ mma Chioma ọ ga-ewutekwa gị sọ mụ je chọọ ya ọ ga-ewutekwa gị sọ mụ je chọọ ya uru ahụ naanị gị riwe ya gawa ale chere dị ka m wetekwuo chere ka m ga-wetara gị ọpụpa ma ka adịghị nkọ ka m wetakwere gị ọzọ ndị di ọ ga-ewutekwa gị ekwe ndị di degodi ihe iyi mmega nke a bụzi gịnị mmega olugo nke na-ekwu okwu ịgbachikwuo m nkịtị ka ebe nwa na-ekwu anyị na-eje ihe awụzikwara ka ewuzikwara mmega abịala m ọzọ ịma ka anyị si emere na anya anyị si emerekwa ego ka m ya enwere ya imeri ya mmenye gị ya mmerikwere gị mana ka anyị si eme ngwa nwere ha emeriere ego ya meriri emeri ka ebu onye meriri emeri ka ebu onye meriri emeri ka ebu amadị ya onye meriri emeri ego m anwe ngwado ji ya nụla nwe ugbu a batago m n'ime ọhịa ka m chọọ dị m ọ bụrụ mmadụ jide m mma eji mma agbụbie ya isi ọ bụrụ anụ ọhịa ha mma eji ụta ihe egwu mma eyi ya egwu ọ wee bụrụzie ndị mmụọ ha mana ife m ga-emenwu maka ihe awa ọgwụ ha aga m egbu ha gbuchie ha anya maka mma achọtarịrị di ma mma achọtarị ya Mega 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 oh mega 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 bonam mega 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 baby ako mega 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 jibonwa mega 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 saloko mega mega onye ki na achọnụ mega mega onye ki chejenu mega mega ọbago ki chọkweje ọbụnti ki chọkweje ọbewi ki chọkweje ọbụ mgbada ka ị na-achọ ogene m onye ị na-achọ iji dịka ndị agha mgbe gboo mega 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 boy boy mega mega ọ dị nka na nrọ mega mega amaghị ihe na-eme mega mega o wekwere m ife mmemme mega mega kedu ụzọ m ga-esi ọ bụ mụ jiri mma ka ọ bụ mụ jide egbe ọ bụ mụ were ụta ọ bụ mụ jide alụ hapụ okwu na amamọma wee jikere biko na afọ dede di m ọma mba o apụwazie ụnụ n'afọ ya nsogbu adịrọ eche m n'afọ ya ka emesịa Mege, nke a iji kechara ụda idizi ka mmanwụ yee nne m hapụ okwu biko na afọ di m di gị kwa ele onye bụ di gị nke a na-alụ gaghị na-ama ihe gbasara ya onwe nọ n'obodo a na-ama ada eji imo biko ka njikele gị obodo dị imo lụgazi gị ugbu a nne hapụ okwu na afọ ya
nsogbu adịrọ ka ọ dị maka aghọtazi m okwu ị na-ekwugide nke okwu lee ka ọ dị ka onye ara ị na-ahụ ụzọ n'ebe a chụwa Mege boy boy. Agwara m onye samaga dị ọzọ abịa ajụ ụzọ abịakwala m ọzọ chọị ele nwanne gị nwaanyị ama m ihe m kwa agbagha gị ihe a n'ihi na izu ochi ebe igide gị ga-agbakwa gị ọkụ a ga-atụgbukwe gị n'okwute ji ashi ebe anyị ọ gwara gị sị gị obodo anyị nwe obodo jupụtara na mmanụ aṅụ na ihe a na-erigharị so ọ na-aka na-akọ obodo anyị enweghị ihe na-aka aka Nkechi nke Dede ọ gịnị kwanụ mgbe ọbụla na-akpọ Nkechi ka ihe ga-emere gị akpa ha gị bụ kee were ji a ka ihe sie ya kee ya ji nke agbakakwa ahụ isie itupụta ya ụzọ itinye nchanwụ tinye ụtabasị ụtọ mma na-echi esi Abịa na Imo bụ nwanne otu nne ji ahụrụ m n'anya gara aga obi ịgbala agwa ezigbo mmadụ n'ụbọchị taa ọ bụ ihe m na-eche ka ihe m na-eri ihe na ezigbo agụ na-eji m ezigbo agụ na-agụ m ebe ahụ ihe ị ga-eri ihe anyị ga-eri ọ ka o ji kwuo n'akwụkwọ nsọ sị bịanụ unu ndị agụrụ na-agụ a ga-enye unu nri bịanụ ndị agụrụ na-akpọ nkụ anyị ga-enyeju unu afọ bịanụ ndị omenjọ anyị ga-agbaghara unu njọ unu ya tọrọ n'okwu oyibo ya come unto me. Achọrọ m ịrịọ gị ike hapụ Dede ka ọ laghachita n'ụlọ. Dima, what are you saying? Can you hear that call yourself? So each of my contact just fall like that. Brother, ọ nwunye m na-ebi. Ihe na-achịkọwa bụ na ntatị gị aga efu. O nwere ọkụ magoro gị ya. M ga-achịkwa ebe ahụ nweta na-eche eme ya. Akara ekwentị gị niile gị ihe ochie achịta azụ. I'm talking about my contact. You know, I see Makara. Ngwana gina akara na agum. But I see Makara. What I'm saying, akara ekwentị your numbers. Oh, okay. It's fine by me. I'm going to go now. You got a problem. I got a nigga. So what are you going to David Magayang will give for a morning. You two the girls now. Don't worry. How are you? Much I got you. Very beautiful. Mama get one. Chappy. No one. You know, just answer. Mama, Okalota. Imanya, one Mahadum, I know honey. I know, I understand. But I don't say come down later. Oh, is it a magna? No, no. You're just looking very beautiful. No one. Oh, Mama, who did I the mama, no. I didn't know. I'm going to get in. Jenna kitchen, did you go back? I'm good. Ah, no, Anna. Everything I got one. Everything I got. Okay, I can go market, can go to something. No, I have motaga. Don't worry. Oh, yeah, Quadoni. What's the nigga?
ndị ka nwa Aunty Agnes ndị bi na nke ihe a na-akpọ ndịda ụzọ mmiri a. Aunty Agnes. Nneka. Kenya. Hey, Otochakokwa Obia, looking so beautiful. Yeah, exactly. Hey, Jessie. Onye bụ nwanyị. Mana mma. Hey, asa. Keme batazi n'oge ka isi kwu. Ndị ma ọkwa n'ụmụ mere. Akwa gara m ka m hụ mma m. Ọ sị m ga-akele ịnya nwanyị. M garuzi na sị m zọọ m ụkwụ n'ezi. Biko gbata ọmịa. Gbaa ya riri. Ka m tara ọfụma lekete. Agaruru m. Nhụzi nwa ya shi Canada. Bata. Okwu bakwa na Jeremy. Ahapụzi ọzọ na akụkọ ọzọ. Mụ na ya ayewala. Eziokwu. Nya. Ihe chọrọ ịkọ nkịta. Ihe otego iwu ka ọzọ. Nya. Ka emezi ike dị? Onye wicked. Ọsị gịnị? A na-akọ ọzọ, na-akọ ọdọ. A na-akọ akụkọ di na nwunye ndị obodo oyibo m ga-alụ. Ị na-akọ akụkọ ururu ụmụaka ụmụ akwụkwọ. Ka ihe mụ na ha na-emezi. Biko asị ka njọ o. Nsogbu adịrọ. Anyị ga na-eme. Kekwana otu i mere. Ama m na abalị ala m hapụrụ gị ugbu a. Ama m na iti ka mmiri ya. Papa, biko n'ụgbọala nwanne gị. Ebe ọ bụ na igotego fon ọfụ, ị ga-agba alụzi ya ka eje kpọnata ya ka ọ nata. Isi chọka nze Mba. Iji m afa Chukwu eze Chukwu abịa mana ya dị biko. Mba, nne, ọzụgo. Anụgo m ihe kwuru. A ga-akpọtazi ya. But mama, nyekwe ya ezigbo advice o. Nye ya advice because ọ mekwe ya ọzọ. Ọzụzụkwa ọzọ ihe m ga-eme dugodi m n'obi. Ndidi Amaka, ọsọ gba ọsọ ka ịbịa ka ije kpọnata nwanne gị. Nye mkpọkpọ unu bụ a sị na ọkọkọbọ mmadụ ya gakwude mmadụ ibi ọkọbọkwana ụmụ anụmanụ ha jekwude osisi. N'aka mmata na enwe ihe a na-asị nwanne dị na mba n'aka mmata na wezo. Nwa bịara jemọla. Dedimo, kemgbe isi bịa ebe a, anụbeghị gị ịtụ ilulu mbụ. Nke ị na-atụ ilulu na-ekwu otu a, ọ dị gị na-achọ ịla. Nwanne m nwaanyị abịa gwa m na obodo derego jụrụ ihe niile dị ọka jụgo oyi na mmanya ise nnọtaba. So na nwanne m ụkọ asịgo ụjọ ochie. Mana adịkwa mba ekpechabekwe m mana asị nke nyegode enyo enwekwe ka o si megbe mgbatakwa mana nje ije dị mma ya wụrụzi ya. Deedi Imo, nsogbu adịghị ebe ọ bụ na udo adịgo na bụ unu ị na-akwa ichefukwana m. Mba, azụ na ọkụkọ si a ga-echefu onye pụrụ ọdịda dị mmiri. Ke ka m ga-esi echefukwana gị? Ọwụhụ na ihe dị mma. Ihe adịgo mma obodo anyị nwere ihe a na-eri eri na ihe a na-aṅụ na ihe dị mma ọ dịghị ka obodo unu. M ga-echeta unu. Gị na-agba Dedimo Ajọka na ọlawala na-echefule gị. Ọkwala na ore ha ọdọgịla mega n'ụlọ. Nchọpụta. Ị ga-adị ekele Chineke na enwede ihe mụ na ya ga-eme. Nwaanyị kwesịrị ya ode mmemme ihe mụ na ya ga-emesi ya gị si mmesie ya ike. Otu iji gbatakwa ọsọ ebe agba gbatakwa ọsọ egbu. Gbara abịaba. Otu anụ isi kwe ka udochi ya ekele nke ọnwa. Nne m anụgo m. Chibike adịkwa m sọ na ichenjigo. Adịkwa m sọ na ịgbanwego. Mụ adịkwa amakwa m na gị nwa amụtala ka esi asị iwe.
maka ọwụ adị nsọ na gị nwa amụtakwala ka esi asụ Igbo maka ọwụ Igbo gaa ị na-ama ka esi asụ tinyecha mmadụ na nsogbu niile ịgbadị maka ihe a na ma nwụọ ụmụaka ebe a na ma nwụra gị eribekwa mmiri Igbo nri kemgbe ihe m fụrụ ebe maka ihe na ma nwụọ ya na Nedu dịka m si na-ekwu a sị na onye nwere ara dị anụ afọ ile anya otu ndụ na afọ ọla ma nọzikwa mbụ nga ihe mmiri ọnwụ ka m dị agara m ụlọ ọgwụ onye dọkịta sị ma emeghe taa na echi fụọ na emeghe taa na echi tupu ụzọ ụka na-abịa abịa na nna m mechekwana ya sị nwere m nwanne onye ka m ga-esi bịa bịapụta gị ka ị chọọra m ego m ga-eji sụrụ ọgwụ akwa werekwa n'ofe a jee na-eritu akwụkwọ nri ihe na-enye ọbara otu ọbara n'ozugbo na onye na-esi ka m bịapụta ka mmadụ ghara enwe Dede, enwere 1 naira m na-enye gị mee 1 kobo nwere nke m na-enye gị mee ị chọziri igbu m n'obodo a Nedu ọwụkwana ihe 1 naira ma ọkwana kobo ka m na-anara a sị na ọwụ 1 naira ma kobo agara m ịbịa bịakwudebe gị si gị nye maka otega anyị nwebara ndị ahụ nsị m bịa bịakwutezi gị chọrọ m ego akwụkwọ ego gbagotere aka ego nwere na-anya ahụ onye me njiri bịa ọkwana mmakwa n'otu nwanne m nwoke ị nwere anya adịghị anyị bụ otu isi nọjecha nnọchi obodo oyibo lọta gaa hụ ụlọ ebe niile amacha mma otu ọkwana mmadụ mere ka o ji dị otu ahụ enwekwara onye ọzọ ọwụ na awụ ọmụọ ị ga-awụzi eme n'ozu ịma ihe mere otu onye dọkịta si na bifu izu ụka na-abịa abịa ma enwe ihe mere a ga-anwụ biko si nnọọ n'ego ha iwepụtara ị ga-eji akwa mma mmụọ si n'ime ewepụta ego igbe n'ime ya ma ejije rie were mmụọ na-ewere ute fudu ya na maka ama na mmụọ taa na echi ị ga-eje kpọọ mma egbuo ewu gbuo nna ma gbuo ọkụkọ kpọọ nri eri nye ụlọ na-eri na egodu m ego igbe na ego igbe ị ga-eji eli m ka nji rie nri maka enweghị ime ọkwụ mụ ka nna m ihe ma enwere egwu a na-agụ asị nwanne nyere m aka ọ bụ n'oge m nwụrụ ka etibe ya ebebe nyere m aka mgbe m dị ndụ ọ bụ oge m nwụrụ bụ oge bebe akwụ na nwanne gị ga-ehụrụ n'anya ha ọnwụọla mana agụrụ agụ gbugburu ya biko ka nna ya ọ chọkpụ m chaa ka ntị na jiri vegetable maka ọbara nọzi nna ka onye nna ya ikwuchago chema gwa gị something now ekpebigo m na nwere 1 naira m na-enye gị I'm not giving you any money again, man. It's a word maka again onye ụkwa na-adaka onye wa adaka ndị kpebiri nsogbu ada ama m ihe ime onye wa adaka Naranga. Amada okenyi. Ezigbo onye nkara aka. Ịma asị ụka akpara isi ka eji ekwu ya. Ọtụtụ okwu adịghị n'ụka mme. Ịma ka anyị na-esi arụrụ na
nketa dị iche ebe o ji dị iche bụ akpọtazi m mmadụ ụgwọ ego mmerie gị n'ụlọ m nwere ebe a na-ewere ya ọ na gị merikwere mụrụ maka ama na ị ga-ebere ifu m na cái ba cái để xả này à xin là cái điểm hơi cái nào cái ra mà nãy gặp cái này cái để xả đó mà nãy cái ta cái gì piche cái gì piche mà cả mà đó thì wow nãy cái này này cha mana nama anak pada memebu game mebu aku mebu mat anak memebu go gosle kana anne puno datang kama to gitu gosle rio pe e mo nyu jade aba ba ria suku mana na ujira bhara na nke mana na to drive mbana na ka ga na pe zimio na ja hapụ dede ọ ji anya ukwu wee wụchapụ ofu bọtụ na-ekesa amụma ya a na-atarị ya obere small ọ dị mma for the heart chere ka anyị dọcha na akpa ya ka anyị cheers ọ na-enu inu ọ dị mma ọ dị very very medicinal ịma ihe njikpa oge m biko zianụ ka gị na nwanne gị nwoke na-adị nna m biko ọ nna biko zianụ mama chọtago m ya mama nne ya achọtago m ya achọtago m ya nne ya mama kpọọ izie na ya achọtago m ya ịchọtago onye isi na ị ga-akpọnye m ya anya ọ bụ gwa gị chọta ya ha ike iji emezi obi mapụ m etu a mama mama ọ bụ gị chọtara onye abatabugo pụọ ọ na afọ a niile nta mama nye riro mmiri ahụ mama menu m ebere na-awagharị ọfịa niile mama biko Chineke maka na obi mmapụ m ị ga-anụ dị ife mama biko nawagodu mama mezuzie n'ọnụ okwu gị biko na-ekesiwe mapụ anyị ọ dị egwu mmezu okwu ọnụ m kedu otu ọ bụ nsị gị na onye ahụ abatabugo pụọ
Ọ bụ gị chọtara ya? Mama ịchọzi ka m gbara aka. Ngwa nabagodu biko. Nne, ma ihe mere ni. Lawazie, m ga-akpọtara ya to you. M ga-akpọtara ya to you. Lawazie. Ị na-ekwezo ya nna. Lawa. Dede, look at you, my boy, Obi. Can you be after you? I call again. One name, the man, Cover go to Kaiman. Mama, enter river, enter Niger, Mama, you know. To put you, one name. I got way of child. One yana, on your walk on that. Hallelujah. Ubu abu mugwaje papa. Ubu abu mugwaje papa. Mobi ruchu. Kama ubu abu mugwaje na pata nwa Chineke. Dịka akwụkwọ nsọ mere ka anyị mara na akwụkwọ obodo ya isi mbụ amaokwu nke 17. Ọ sị na ugwu nke Zion na a ga-enwe nwere onwe na ụmụ nke Jekọb ga-enwetakwa ihe nketa ha. Anyị ga-eji ekpere ike
anyị ga-ejide mere wee busa ya ekwensu a ka ịmachi na bụ anyị ọnwa anyị anyị ebe n'aha Jizọs anyị niile ebe n'aha Jizọs ike dị n'ọbara Jizọs ike dị n'ọbara ya ike dị n'ọbara Jizọs ike dị n'ọbara ya Jesus Christ. Anyị ga-ebido ekpere na na-emegide ka ha rabụ mmụọ mmiri niile ka ị ga-abịa n'abalị nwa anyị ka ọkụ gboo ebe ahụ ọbụla ha nọ n'aha Jizọs ebere gị nwa Chineke n'ebebere Mali brado sutala brade shata lego kusila brado kushishege in the name of Jesus. Anyị nebe n'aha Jizọs Christ. Anyị nige na ọbụla Jizọs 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 anyị ebe n'aha Jizọs. Ị ga-adị welite okwu olumsi ike okwosi niile eji nwa anyị ka ọkụ gbanụ n'aha Jizọs. Ebere gị nwa Chineke ọkụ yes ọkụ n'aha Jesus Christ. A na-emegide ka ha biko ọchịrị niile ike na-esi n'ebe Chineke nọ akwụkwọ nsọ mere ka nwara n'akwụkwọ Filip isi abụọ amaokwu iri na itoolu ọ sị n'aha Jizọs Kraịst emere ka ọ dị ha niile n'aha Jizọs Kraịst. Chineke ọ dala Endozikara di shana balaka irodoshiga kapa matele gonye na zekpere gonye nyewara mmeri a ekele dịrị gị ka ebulie gị elu ka asọpụrụ gị imela Jehova ka atọrọ gị mma n'aha Jizọs Kraịst. Ebulie gị elu ka asọpụrụ gị Jehova ịdị mma imela Chineke imela Chineke imela Chineke. Akwụkwọ nsọ kwuru sị na asị na nwa nke mmadụ ga-atọ gị n'agwụ n'ezie n'ezie ịbụla onye nwere onwe gị atọla gị n'agwụ atọla gị n'agwụ atọla gị n'agwụ. Chineke imeela ferenụ Chineke aka ekele ferenụ Chineke aka fere Chineke aka kele Chineke oge enwe ihe m chọrọ ịgwa gị mana amaghị m ka m ga-esi wee mere gị ya explain. Since mụ na gị matara eji m nwayọọ na-enye oge elechago gị wee chọpụta na iwe ezigbo nwa. Ihe nche ịgwa gị na ama m na ọ dị so sudden but amara m ka m ga-esi wee gwa gị ime ka m ji agwa gị achọrọ m ka ị lụọ. Gịnị? Achọrọ m ịlụ gị biko ị ga-alụ m. Ikwetego m aga m alụ gị. Ị ga-alụ m. Ị ga-alụ m. Ya Mama Nkechi. Nne m ga-adị happy. Mama Nkechi. Onye ọbụla bịara ebe a taa nye ya mmanya ma pepe soup n'aha m. Ị sị na ị ga-alụ m.
batara m na-efe efegidere m ka nnụnụ na-efegharị wee ze landụzi ebe a ị na-eme nnọọ ka nna gị nna gị mgbe ọ chọtara m ọ na-achọgharị na-erugharị ka egbetila ojide m nne in fact ịma ife na-emeni now ahachiwa akwụkwọ m kaadị ozugbo na enwerozi oge adịrị ọzọ mba ya ka nkiri gị nnọọ nwa m nnọọ biko nke a gbago n'ihe ụmụ nwaanyị ị na-afụgo mama unu ebe a ka anyị si bata echiri ile gara aga unu elugo na otu ị na-afụgo mama unu ebe a ka anyị si bata echiri ile gara aga unu elugo na otu a unu zonya I think I may have by surprise. No, my daughters will like it. They will be very happy. No, Mom. I know you get off my own. I feel like I like it, Mom, yeah? Very good. Nwanne m nwoke nke ekwe gị n'anya elekwana ebe nke mgbe chi na-enweghị na-ahụzi gị anya ejighị m ahụ ihe mere na anụmapụta mgbe etele ihe nne ga gbasara dede Imo and Amadia. Nwanne m nwoke ka ahụ juru m ọnụ nwoke ahụ okwu mmadụ na-aga eti ife ọnụ anụrụ m na dede Imo ele nwanne ya nwaanyị ke ntakịrị were gaa gba ihe a na-akpọ cha-cha ị na Amadioha nọ n'ọnụ nga ha na-azụ ya Amadioha emerie ya manazie ya nwanne ya nwaanyị nwoke ihe mmadụ n'aka anyị n'obodo a nwanne nwoke ka m jụrụ m anya gị jụọ m ihe ugbu a na-anya ọ ga-eme echefu ebe ngaji ngwa ka ọ dịba nna enwere ebe ngaji nna emechaa ya ahụ akwụkwọ na-atọ ụtọ ọ na-ara ahụ na mmụta onye nwere mana ihe m chọrọ ịgwa gị maka mgbe ahụ nwa pụtara ihe na mbembe m ka ya aka onye rie nri na-eri nri n'ụzọ ihe ọ dọwa nri bifo ọ pụta nri apụrụ na esinye ihe n'ite ọkwa ịma mbọchị otu akwa
nne a disappear nke a emegokwa m na-eri n'ụbọchị a ụmụaka lozi inye mmiri ọṅụṅụ ka m banye n'ụlọ pụta fịa na-echewalụgo tụmadụ na nni ihe ọbụla kwa ọ na-emekwa many things na-eme mgba aka moto m n'ime compound laba mpụta n'ụtụtụ ma afụ moto m na-eji eziokwu oke jere n'udu anyị ga-ekpe ekpere dị ike ka anyị wee mara ebe mmiri si wee baa n'opi ụgbọ ọgụ anyị ga-ekpe ekpere ka anyị kpee n'aha Jizọs Kraịst amen. Imeela Chineke gị onye gbara nkịta okwu jiri gị n'ọnụ anyị na-asọpụrụ gị Jehova n'ihi ihe ọ bụla kwụsị ga-emewu ihe ga-emenụ mama mmụọ Chineke na-ekpughere m ihe mmụọ Chineke na-ekpughere m ihe anyị ga-ekpepụta nwa n'aka dị ike n'aka ihe ji ya anyị ga-ekpe ekpere na n'isi nwa gị nwaanyị ka anyị kpepụta ya ekpere gị n'aha Jizọs Kraịst ekpere malika paradise parada impere kapusikaya lekutoleka paradasha likaradisha kapa elaradete kapapa ezaradete kapo zene paradesha nalikaya elaradisha nabalataya n'aha Jesus Christ. Chineke imela daalụ Chineke imela onye na-akpọ otu ugboro gị nzu ugboro asaa ike nyere ọnwụ imela onye na-anapụtara nwa gị ka a bulie gị elu Chineke ka a sọpụrụ gị ka a tọrọ gị mma ka a kwanye ogwugwo gị niile ribe ekele ribe otuto onye nyere anyị mmeri ka e gbere gị mma ka e gbere gị isi ala imela Jehova. Dedi mo nwoke imo alọbe mo Dedi mo nwoke imo rinni arụsị Dedi mo nwoke imo rani bogi o Dedi mo nwoke imo akara dị ọkụ Dedi mo alọbe mo ala ịma dị mma Dedi mo ajọ nwa so ebe nne ya fe mmege ya ifugokwa mmege amaka o stainless baby nwata bụ kasọ mma o mana ifugokwa mmege baby o mmege afụlụ gị n'anya mmege mami o mmege ife ga-asọbụgo m biko mee m lọvụ gị ka mụ nwa mee gị lọvụ m ihe ọ bụ na ị chọrọ mmege aga m emeghe eme mmege Dedi mo gịnị ka mmelụ Dedi mo rapụ maka o Dedi mo na arụ ma chọrọ gị ọ bụzi ego ka iji nụ ọ bụ na mma ka ị marụ ọ bụ na ụlọ ka ị lụtara Dedi ji achọ na mmege poi mmege m ai mmege gbalụ m boot mmege gbalụ m tai ọ bụ na m enwere ego ka iji wee gba m kọka ntut mmege